ụmụ Igbo golibe onye bụ nwafọ Igbo na-enwe aṅụrị asị m na Igbo amaka mma Igbo amaka mma ụmụ Igbo jọlịba onye bụ nwafọ Igbo na-enwe aṅụrị ụmụ Igbo amaka mma Igbo amaka mma ụmụ Igbo golibe onye bụ nwafọ Igbo na-enwe aṅụrị onye bụ nwafọ Igbo na-enwe aṅụrị If you want to protect, you can't embark on peaceful process. We have looked at the arguments back and forth. Because if you look at it, our leader has been intention since 2015 to date, despite isi kakwa mu ko kale ise ka jinu no mu ko kale ji isi ka umu mu ko kale ji isi ka ye chani no ba ko kale ji one lo mmadu ibe ihe o mi isi ka ya aka one che mmadu ibe ihe ojo si bujie ya ka ji oli sa bujie ya o ya ajo ya jelu na o ya na ya na lu na ora ni na ya bi ba won ye li ajo ni yo jo bra ni na ba ga bu o ya yo bra ni na be ma ga me ka ha dia o yo bra na ada ha to bu chi na na support na aja ana wolo onye awo ocho nchi na aja ejigbo nwoke gbo nwaanyị aka chi na aja makwa onye awo kwa bịa maka waka nọ n'aka onye na-achị na ya nọ ozugbo na nsọ ji ka anyị riri ji ahụ ka anyị na ahụ ọzọ ekwenụ ji biko ụzọ elu ihe ji n'aka niile ajụkwa onye bụ isi ya bụrụ isi ma ọ dụrụ enwere ube anyị anọ n'etiti anyị anọ n'isi anyị anọ n'ọdụdụ ebe ọ bụla anyị nọ okenye lụgbado anyị biko kenanụ agwa mmanụ ka anyị anụ temele ese anyị kewekwa ya bụ oke anyị kewe ka edebe anyị ha anụ ogugo oke ọban dekwe ya anụ wele ntemele kwe nkewu anụ chika agụma dekwe nkewu anabo ogwo shane ko shako unodo mlilo shane kele ko nkomo anaka bo gugweza nakwo nkomo anampo nakwo nkomo anogidi nakwo nkomo ndo kanelu ho na okwa ha be kwaso lido ha lie nni amata kwa mmadụ ọgọzi ndị bịa na amahọ ibudo ọra niile bekwaso ibe ha kele oke bụ ndị na-eme nke dị mma ma ọ bụ na agụụ na-agụ ndị nweghị na-enye nri ma ọ na-eme nke dị mma ibekọba anyị bịa rie nri ekwe ya ka a na-agbu nri ikwenụ ya nụ ka anyị kpata akụlie ọkụ ikwenụ ndụ Olórí Igbo na-abụ azụ na olu onye olochie amagọchala aja na olu na chimu meligwe ji mma ahụ udo onye ụwa m olukwo ebu chimu lie ji gịnị chie niile gana ha ilie ji na gị bụ chimeli ha na meli họkwa na chimeligo ji Olórí Igbo na-abụ Olórí Igbo na-abụ ewe ụmụ ibe mmụkwa na olukwe na ayo na-eke mma
Vera by am keep before for in Northern Cambia. Yeah, on one side. I for me now. Chalo. Uchi m na-ewu na-egbu egbu ọ na-egbukwa ihe ọbụla bụ ihe ike ọ na-ekene gị uchi m dekalụ m ka emekara ihe anụwa ka emeta bụrụ na ọra ndị mmiri ma ọgwụ ọkwọ ọra bịara ije kele na ọbara kụnụ laba ọbara egbu mgbukwa onwe tụwa ndị niile achị na ha yi igbo na chukwu na ọzọ anyị richakwa ji anụnwa ka anyị dị mgbalụ mgbe ahụ Otu aka ọ dị. Mgbe na-eme taa na achọrọ m ikele Olisa na nchekwa na owuwe ihe ubi dịka ndị Igbo na-eme na arọ kwụba onye ọbụla bụ nwa afọ Igbo na-asọpụrụ omenala na-asọpụrụ Chukwu ga-eme ibe owuwe ihe ubi dịka ndị na-eme n'oyibo gbọrọ Thanksgiving nọ nke m ka m na-eme taa wee na-ekene Chukwu na ndụ onye mụ na ezinụlọ onye bibe na-eme taa. Kedu ihe ji mara gị? Ibe eji mmalị m ụfọdụ mmalị m dịka ugo na-abụ ụfọdụ ndị malụ olu m ụlọ malụ m dịka Ogbuefi Onoli ugo na-abụ Onoli ka m bụ. Kedu ihe ọ pụtara? Onoli anwa bụ echichi nchiri dịka o si dị na ebe m na-eje ofufe nke m nwa ebe m na-eje ofufe nke m nwa bụ Igbo ọgwụ bụ ndị ụka omenala ọ bụrụ dịka na ụka ndị Baịbụl ihe m kwesịrị ịbụ ebe ahụ bụ ụkọchukwu n'ọnụ ndị ụka Baịbụl. Oke, kedu ka ihe omenala si wee mara gị ọ na nwata ka mụrụ ya maka o site na chi? Ezigbo ajụ ndị Baịbụl nọ na tachie na bụrụ ebi maka na ọ bụrụ na ihe anyị bụ na-eme na-akpọbali ya n'ahịa mmekweri ọnụ ọ bụrụ na ibe a na-agba ya dịka baba Ijabu ma na Jabed ma gbarịa nwi na onye nye mmadụ kama na ọbụgolu bụ oku mmụọ kpọrọ mmadụ anọlụ main market azụrụ m abada alụkwuru m ọrụ aka ụwa malị m ọfụma amalị m tais a na-ama granite alụ m tarazo na-alụkwu ya ọfụma ụwa malị onye mbụ feni kwuo efeni na 93 ihe abụchitekwa m azụ mbido kwa ụwa n'isi emesi m mgbe m ji kwetazie na ihe melụ Sọl n'ụzọ Damascus ihe mere mbụ mmadụ o si na Sọl bazia Pọl maka m ekwetara ọlụ a eyi m POP n'onu ma 18 months wee kweta wee lụwa ọlụ amụrụ m ọlụ a n'aka nwoke ma ofu mgbọsị amụrụ m ya na be nwaanyị ma ofu mgbọsị nna m lụọ ọlụ a mgbe arụ 10 ka nna m nwụrụ ma nna m nọ n'ọlụ a ebe nna m bụ nwa dị ana ọlụ a si ya ebe nna m mụtara nna m bụ nwa dị ana bụ ogwugwu ọha nwe bụ isi ọlụ a ebe a mụta nne m ụmụnna a niile bụ dibịa ka ha bụ ebe nne m bụkwa nwa dị ana ofu ọlụ a ka a nọkwanye ọ ga-ama okirikiri amụghị eme ya amụ mama gbakwuru ya agbakwu mama gụtara ya n'akwụkwọ na-apụta m ụwa kwudie nakwara eri mbi ekwe ya aka ka ibe niile mmebe na ndụ m ji gabalị ma gabalị ma mgbe m lụrụ tais ma tarazo m ibe na-emepụta nwụrụ m enweghị ihe mmenwụrụ na ndụ m mana ebidoro ana mza oku akpọrọ m agbatakwu mmadụ ebe a nọkịta bụ mụ nwa azụkwuo m mmadụ na mahadum zụpụta ya lụkwa nnukwu ụlọ na be nna m agbago moto na-abụ kenekwa Olisa na nke dị n'iru ka kakwa ya na mamụrụ amụ
mgbe nna gị ka dị ndụ nna gị nwụrụ mgbe dị arọ 10 mgbe nna gị dị ndụ o nwere ihe ọ hafe gị n'aka na nwata ka ọ bụ iji aka were chọwa ya dịtụ mgbe ị na-azụ ahịa ndị a na-enwegasị problem imechazie chọtazie akara aka gị then nna gị onwe ihe nata n'aka nna gị enwere ibe nnata n'aka nna m ma ofu maka enwere ibe mma mgbanwe amụrụ ya anyị ncha niile na katọlik mụ na onwe m kwesịkwuru ike kwetekwuo na katọlik mana ọlị n'ọlụ na mgbakwana ya akwụkwọ mụ na nwunye m gbakwuru ya akwụkwọ na katọlik enwere ofu mkpụrụ ibe nna m rapụrụ maka enweghị tụ uche maka ụdị ihe awụ onye ọbụla o ji aka na ngwuru adasị mmadụ ji emebe ihe a n'ụghọ mgbe o bidoro ụwa afụ ihe na-eme onye ahụ malụkwa nọ ejiri mala ndị dị ibe na-eme onye ahụ. Ele ihe ndị mmadụ ji agbasi ọsọ gbasara omenala? Ụfọdụ ihe ndị mmadụ ji agba ọsọ gbasara omenala erika. Onye maale na aka adịghị ọcha n'ụwa ịpụta inwe ike ibo mmadụ ihe ọ na-emerụ ma si kweta na nke ikwuru bụ eziokwu. Oke nwere ebubo ebo mmadụ egbuo onye anwa tupu ama na eziokwu egbugo onye anwa. Onye na-eme omenala ama emerata mmadụ ibia ụdị ya. Enwe ndị ya eje nata mmadụ nsi poison akwụ onye ụgwọ oweli ebe nye mmadụ ogbuo onye. Onye na-eme omenala ya emeri ya ime ya ogbuo gị. Onye na-eme omenala a na-echere ajọ echiche nyere mmadụ ibia. Onye na-eme omenala a na-ezu ori anọrọ amụtara nwa nalị n'iyi. N'ibe eji agba ọsọ na omenala bụ na onye mmebi ogbuo onye. Na omenala mara nne mara nna mara nwa n'imebi ya n'ibe n'ụbụ nsọ onye ọ bụ onye nọọsụ tụfia na ọ dịghị mma omenala egbu onye ahụ. Ebe gbata ụfọdụ ji agba ọsọ onye jiri onwe ya n'aka enwere ike ịkwụ elu Chukwu na ndị a n'ogwu na agba ọsọ na omenala. Ihe gbasara omenala ị na-eme taa dịka ịwa ji dịka isi wee kwu Thanksgiving ma ọ bụ na ndị na-agụ Baịbụl ma ndị ụka. Mmụọ ndị ha na-achọrọ ihe a n'ala mmụọ ha na-enwe aṅụrị n'ọnọdụ a. Ozigbonu dịka mgbe a na-akọwala anyị n'akwụkwọ nsọ aja Elijah na Val akwa ofu ụdị aja bụ aja Elijah na-enye Chukwu otito nke Chukwu bụ mmụọ. Bịakwa ofu aja usuru ọkụ no kpatali na Ken gburu Ebel maka anya ukwu. Aja mmụọ anwa kpata na Abraham nwere okwukwe na aja usuru ọkụ a na-achụrụ Chukwu izikọ na mmụọ na-enwe aṅụrị ya. Chukwu wee nwane ya wetị ya kpụrụ ofu nwe ya n'oke ugbo ya basic ma were okwukwe ka ọ chụọrọ aja na Chukwu ya na aja usuru ọkụ ọsị ga ebu na nwa gị na-ebu na were ya chọrọ Chukwu aja na achọrọ ịma ka okwukwe ibe. Mmụọ niile bụ mmụọ bụ ndị ichie anwa bụ Chukwu abịa ma na ndị ana ndị bụ adị tupu anyị bịa na-enwe aṅụrị ebe a na-eme ọ bụ na bịa na-enwere aṅụrị ya ka anyị mesiri arọ gara aga mmemezi ọzọ. Ihe a bụ ọgụ arọ na abụọ na arọ 3 m bidoro ọlụ a okwu akpọnụrụ m nne iji sikọ m na ndị na-emeli ihe a na-enwe aṅụrị na mmụọ. Mgbe na-egbu egwu nọ n'iru arụsị na iru agwụ gị ịkpọrọ kpọọ mmụọ dị iche iche ma mechaa kpọkwazie nwaanyị mmiri kokene ọfụma. Ibe nji kpọọ ndị mmiri bụ gịnị? Abịa na Baịbụl na agụlịsị na ọ bụ n'elu oke osimiri ka a tọrọ ntọala nke Jehova niile nke usu nke ndị agha na arịba ji omume mmadụ ama enweghị eguzo n'iru nna. Ebe ọ bụ na ọ na-ebu n'oke osimiri ka Jehova Chineke tọrọ ntọala na ya nwa. Enwere iwe dị iche na-akwa ọcha ndị mmụọ ozi anwa bụ ndị eluigwe na-eyi ka mmiri na-eyi. Onye ọbụla anyị eme awụchapụ nje ekele ụwa dịka sị na-amụnwe mmadụ n'ime mmiri Chukwu ọ bụ na mmiri nya mmụọ kwenyere na enwe ndị nwe mmiri ana ndị nwe mmiri anwa bụ ndị ya na Chukwu kele mmadụ dịka ha kwuru si bịa ka anyị kee mmadụ n'oyiyi nke anyị ekesie mmadụ eweluzie onye na Chukwu kele mmadụ dewere anyị maka ibe niile dị mma n'ụwa anụnwa ma ụlọ a na-alụ ma moto ihe ọbụla ọsọ nya dị ọ na mmiri ka ebu ụzọ pụta tupu afụ ya n'elu ala. See, it's over.
Ọtụtụ ndị mmadụ na-enwe nsogbu dịgasị iche iche na biznes dịgasị iche iche asị na ndị a na-amụ ha site na mmiri mana ha chọrọ ime kọmplai. Inwe ike ịkọwata site na onyonyo a na-ama ihe mere na mmadụ amụrụ ya o si na mmiri wepụta ụwa. Nke bụgodo eziokwu ọ bụgodo nnọọ ndị isi ụka niile dị n'ụwa ma nke bụ eziokwu kama ife na-ewute na ba na-agwarọ ndị nọ n'okpuru ba eziokwu fapụtaba esi n'azụ mee ka a ghara isi na ba kụzichara nkụzi nke okwe danakwa n'ime ya. Enwere mmadụ dị n'ụwa amụrụ amụ n'ụwa anụnwa bụrụ na mmiri ka o si dịka ebe a na-akpọ statu mmadụ onye ọbụla ga-abịa ụwa na mmiri ka o si abịa. Onye mmadụ ọbụla na-abịa ụwa bụ mmiri ka o si abịa nwe si n'eluigwe abịa maka na eluigwe a na mmiri mgbe mmadụ anọrọ n'ụwa ka eluigwe na ana ghọọ oghe ha na-afụ onwe ha gadị na ọfụ ede na ọghọta ebe bụ na ana ka ọ dị tupu ụbara mmadụ bịa chukwu wezunarị mmadụ onwe ya zoo ya iru ya ma wee kee ọrụ chukwu zoo onwe ya weluzie ndị nke nọ n'ala na-elekọta ịbụ mmadụ anya tie na mmiri si elekọta anụ niile dị na mmiri na mmadụ anya. Onye ọbụla asị ya na mmiri na-enye ya nsogbu ọ ndị na-eje ụka na-eme na ụfọdụ na-anwụ ọnwụ ifela. Ndị asị na ha bụ ndị isi nchụaja n'ụka ndị na-amakwuru agụ ma akwụkwọ nsọ bụ Baịbụl na-eme na mmadụ ya azọta ndụ ya nwụfu ọsị dịka pastọ kwuru dịka Baịbụl kwuru. Ọ bụrụ na mmiri na-enye gị nsogbu achọpụtara na mmiri na-enye gị nsogbu ịmalụ mmiri na-enye gị mmiri dị na be nna m amanye gị nwa nsogbu na mmiri dị na be gị ga-enye gị nsogbu achọta mmiri bụ mmiri gị anwa kedu ihe osisi ma elie ọ sị na ọ sị gị bịa nye ya ọkụkọ ma gị nye ya ewu ma gị bịa mee sala aka wụọ arụ na mmiri n'ọbụna jee wụọ arụ anwa ihe na-emeghere apụghị ọsọ ya ije chi popu n'eluigwe jebe n'igwe je chie popu. N'ọnọdụ dị otu ọ bụkwa na enwe onye ihe dị otu a na-enye nsogbu kedu aka ya inwe dọ na pozishọn ya mere onye ahụ? Onye nwere ụdị nsogbu anwa kwetara na ya nwere ụdị nsogbu anwa otega isi enyere ndị mmadụ aka na ọtụtụ enwere ihe nyere aka mbọsị eke gara aga eke nwanne nya asị na mmiri na ebe onye a ebe mmiri a dịwu na Njaba onye ọlụ mana ebe mmiri ọ ya eje kwuo okwu lụọ ọrụ dịbụ na Njaba atụcha ya bụ alụ kwucha ya okweta eje na Njaba je merie ibe ya na chi ya kwuru onye bịa kweta na ibe na-enye nsogbu o mere ụfọdụ ụmụ nwaanyị ma na-anụrụ di mgbe ha kwesịrị ịnụ di ọ na-eme ụfọdụ ụmụ nwaanyị ha na-amụrụ nwa mgbe ha kwesịrị ịmụ nwa ọ na-eme ụfọdụ chọọ ịmụ nwa ọ ma mụkwa ya otu o kwesịrị kama ada na-agbapụrụ ya wee kuta nwa emechazi ihe mmiri a ihe na-eme ya ahapụ ya emechaa ihe na-eme ya hapụ ya ọ dịbakwa ezigbo ndụ. Thank you very much. Kedu ndị na-ekene na mmemme na-eme tata? Ndị na-ekene na mmemme na-eme wụ onye izizi na-ekene bụgodo Chukwu abịam na ndị ana na na-ekene kenekwasị ndị mmiri ahụ kene agwụ m kene nna nna m bụ ndị ọ bụ ha nwa ọfụ anụnwa njem ya kenekwazịa ndị nke ife nna afụ anya dịka nwanne m nwoke bụ Dr. Chukwu Nonso Uche ndọkọchi ụzọ bụkwa onye mụ na ya nọ n'ọrụ a ezigbote nwanne m nwoke nyere m ezigbo aka n'ọrụ a kenekwa m ezigbo enyi m nwoke Chidi Ikenna Amobi ezigbo ọkwụ aka m onye bụ onye isi ndị Igbo amaka na-emepụta ejije ndị Igbo
Igbo Amaka Production. Kenekwa nwunye m na nwunye nye m ezigbo nkwado n'ihe a. Ụmụaka niile na-ayọ ndị niile n'ebe a ha ma ekene onye ọbụla ma ndị ka ya abịa ma ndị bịagolo abịa ma ndị so eme ihe a na-emekata ekene m onye ọbụla si na ọ ga-adịlewa na mma. Nwadalo Prince Dominic. Prince Dominic. I'm from Ogbai, Oto village, in Ogbai, State. In Pulemana Saba. So, Bunabo, Campo, Betutoya, Bunabo, or Maralago, Atugunabo. All the make a remark, I am more. Natabu, Kekaino. As not too many for my job last year. You'll go to the I'm not a university, my university. Editing degree. I was necessary by campus. Pretend we grew. What up here, man? Don't believe a go. Ask them to be a speaker. I'm good was I'm going to lie. Where's the head and I'm going to gas my until the corner. All I got to work with. Aramoja nazu ikana moji. Aramoja nazu ikana moji. Aramoja nazu ikana moji. Asa warana makamera nyo. Ukwaji bako je chi azu. Wena ni bia this next year. O gbere ofefe ba o. Oga ron ni ba o. Oga bana mutuma ni e kure ko ga na ma o. Next year, Mada Chiamaka eze nwanyị na mmiri na-eme ihe ọkụkọ eji mara m. Nsị mara onye na-eme ihe bụ Onori Igbo na-abụ Ogbuefi Igbo na-abụ. Ọtụtụ ndị mmadụ na-akpọ ya ọtụtụ afa dị iche iche. A na-akpọ ya Ogbuegbu, a na-akpọ ya Ogbuefi, a na-akpọ ya Igbo na-abụ. Mana ya bụ onye bụ nnekwu mmadụ na-emesi ife ike. Onori Igbo na-abụ Ogbuefi Igbo na-abụ. Amaara m ya dịka onye omenala, dịka nwanne m. Mgbe m buru dara nke abụọ ha sị na ndị ụka ga-aghọrị m andị na ndị ụka na-eje n'omenala na-emekwa n'elu omenala na omenala kapasi na-ebido na ntọala onye ọrụ ọbụla bụ n'omenala n'iruru n'elu n'iruru n'ala nọ na ọdịnala ka ihe ebido ịchọgodu ọnụ ọdịnala n'ihi na egwuru na ị na-afịa afịa bụ n'ọdịnala ka o si wee bido